Igbo chapi. O nwere akụkọ m ga-akọrọ unu. Otu mgbe elu bụ ala ọsa n'obodo Idu na Ọba. O nwere n'otu obodo o nwekwara nwoke aha ya bụ Okenu. Okenu lụtara otu nwanyị ma mụtakwa otu nwa nwoke. Aha nwa ya nwoke bụ Jeenuwa. Si na aha nwa ya nwoke bụ gịnị? Jeenuwa. Otu ụbọchị wee ruo, Okenu wee rịaba arụ. N'ihi arụ a o wee nwụọ. Ihe wee bido sibere nne Jeenuwa na Jeenuwa ike. Kebụ na ịfụ nri ọnụ rie na ahịa ha arụ. O wee dịkata ọrịa wee tụ nne Jeenuwa. N'ihi na o nweghị ego ọ ga-eji gwuo onwe ya maọbụ ego ọ ga-eji gote mkpọrọgwụ ṅụọ. Ọrịa wee gbuo ya. Mgbe ọrịa gburu ya, ihe wee kanye njọ nke bụ na Okenu afụrụ ego ọ ga-ejikwa nne ya. Otu izu gaa, ahụrụ ego a ga-ejikwa nne ya. Izu abụọ gaa, ahụrụ ego ọ ga-ejikwa nne ya. Otu ọnwa 6 nke bụ na Jeenuwa kpọrọ nne ya kpọba n'ime ụlọ kpọchido ya ụzọ. Alele ebe ọ nọ kazie njọ bụ na nne Jeenuwa n'ala mmụọ ebe ọ nọ ekwekwu ya ezie ike n'ala mmụọ. Aga ike oke amaghị oke nke ya n'ihi na aka akwara ya. Ọnọdụ edebere nne Jeenuwa n'ala mmụọ wee wute ya nke ukwuu, nke mere ka ọ pụta n'ụwa bịa nyere nwa ya aka ka e wee lie ya. Otu ụbọchị wee rue, o wee pụta n'azụ ụlọ wee bute bido gụba egwu. Iru gara ekwere mbụ ụwa nje ụwa gịnị nje. O wee gụba egwu si Jeenuwa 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 nwa m Jeenuwa nwa m ije n'azụ ụlọ ịbụta ofu efi ije n'ukwu nene ibute akpa ego ọ na-eruro m n'okwu aka eruro m n'oke ụwa njenje. Ọ gụrụ egwu a, Jeenuwa wee nụ egwu a, ọ dị ya ka onu nne ya mara nne ya ngwo ọ gbaa ya gharị. O nwere ihe o mere. Ụbọchị ọzọ wee rukwa ma mee ya wee pụtakwa ọzọ bụ nne Jeenuwa wee gụbakwa ofu egwu a wee gụba Jeenuwa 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 nwa m Jeenuwa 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 nwa m ije n'azụ ụlọ ịkpụta ofu efi ije n'ukwu nene ibute akpa ego ọ na-eruro m n'okwu aka eruro m n'oke ụwa njenje. Mgbe ọ gụsiri egwu a, nwa ya bụ Jeenuwa wee sị mba ka o jekere n'azụ ụlọ ahụ na o nwere ihe dị n'egwu a. Ozugbo nwa ya jere n'azụ ụlọ, o wee gbuo agadaga efi ka ọ kwụ n'azụ ụlọ. Ọ rachapụ mkpu wee tie wee ṅụrịa sị na nne ya bịara ije. O wee jee n'ukwu nene ọfụ akpa ego ka o ju. O wee buru akpa ego buru ofu efi a na-agwa gị wee jee kwachasịa n'ihe nichasie n'ihe ọfụma wee ruo ọmarịcha ụlọ lụọ nwaanyị mụọ ụmụ wee na-ebi ọfụma wee rukwa n'ụbọchị ọnwụ. Akụkọ m ewe egwu Igbo chapi. Nwada binyeru nkere ihe mụtara n'akụkọ a. Ihe m mụtara n'akụkọ a bụ ịhụnanya nne ya nwere n'ebe nwa ya nọ kachasị mma. Ịgbalịala ọzọ ebe a ka anyị ga-eweta akụkọ anyị taa na njedebe. Ọ ga-adị otu ugbu a n'izu na-abịa abịa. Ọ ga-abarụ na